Brothers, Benu, Bazen, IBO, Benu, Bazen, I will get there. I'm a Luma, a passion at the house, one of my Genu for a good duty, but I have a job. Yes, I don't know. I will too well. I will my Imo Brothers, one measure. Ohigide Special. Namelumala ni ehigide he. Aye boy. Abashila jaho. Ani ehigide he. Ana mami anya. Ojo fogala. Oh. Africa, Amelumala, Umelu, Amekwelumala, Aniwagide, oh, Aniwagide, Alawele, Aniwagide, oh, Abansina, Mama, Anayigide, or Anayigide, Gamba Gamba, Madonna Gamba, you he did it for now, one more. A man did not do it, a man did not form, and a man did not do it. Wow, sure, mine. I'll get your form, oh, your form, my boy, this year. In a go, I will put down the Aleman and Nelo. Say, hello, I come a cola. You get out, I got a good on over. How will we hear now, my brother? Let's see. There was a lady. Who was a general? Oh, never one lost a panel. Jay, Jagidi, who I cannot hear me. Oh, who was I? Canada no go. Major Lay, Francis in Ghana. You were to be very. As a one Lucio, as a one Lucy, that one was a Kelego. A Kelendans and Mana. I am a man. I go work for one. Funny day, Alumu Halelo, Ibu Pesela, Ibu Tesela, and I never know where I go. And I'm not finding me. Macarano Grant of Abujo, Shavabula, the Memani Buravono. I love it. I live in the Wumi Bolele. Nigeria, Nigeria, Getting make a man of my love. Abagana, the Capono Shimao. Manager, I get it. I come alone, Hasum. Ababu, what a Bemako, Ebeo. Sadi Moe. Orlando letters, one number. Mama, I was humble.
eme ejokwe eze ọha wan onweghị ihe mere ha onweghị ihe tụrụ ha onweghị ihe tara nwuo anatịgide mgbe mmadụ aja n'ebe ala ebu olo ala ụmụ nwa ọha n'ebe ala ebu onye hụrụ ala oroba n'ebe ala ebu ọ nọkwa n'ụmụ ọha ala ọmakọ ibia n'ebe ala ebu ala ndegwa n'ebe ala ebu babu waya ala ireda n'ebe ala ebu apịa aka si na chi ala ohi n'ebe ala ebu ala mbukwu anya n'ebe ala ebu original opinion ala owere n'ebe ala ebu ala owere n'ebe ala ebu ala imo steeti n'ebe ala ebu onweghị ihe mere ha onweghị ihe kwuo eji m ogo n'ọfọ ngenugwelue ọdọgo ya dị na mkpa nwa nwe eze na ezigbue eji m ogo n'ọfọ onweghị ihe mere nwuo ojagbo ya na ụsọ amara ihe o mere ala ajiji ụgwọ odumagamba o bịa o ngenukwelue gị na odumagamba o bịanụ o ngenukwele gabara kpaka o ogbututu nọmba dị nọmba bịa bịa o ọnụ nọmba na-asụ na mba ngenukwelue dije nwa ogbuehi custom ahụ n'ara ghara agụga bịa bịa o isi m ti megbu o egwu ka mụ na-eti o akụ nna m nyere m o ya efukwa ọhịa onye ọbụla jide nke ya o amụ jide nke m o onye nakwa nke m o oho ngenukwelue ojabara kpaka o ori ezi na azụ agha si n'eletrikal wọk odekọba na abụba bịa ha na odumagamba o ihu mmiri ala mara bịa ba bụ ebe mara o ịnwanye mkpọ ogwugwu na-eri mkpi enweghị ihe mere ndị rom eji m ogo n'afọ emena ijide ogwe mena ijide afọ nke mụ ka m ji eme onye ọbụla jide nke tinye ya akara nke onye ya na-edu ya eji m ogo n'afọ ọ bụrụ na egwu m ka m ji na gamba oche sajimo Cardinal Olingito barista lawyer jemowoji n'aka ama nga dọrọ ọgụ krishe bịa o onweghị ihe menwuo nwa ya onye oziji nke ya eburu gama nwa nwe eze na ala Owere nnanụ nwa nwe eze na pọtụ nnanụ Imo Brothers ekele eji m oge n'ọfọ ngenukwelue ezi buru eji m ogwe ọ bụrụ na ogu m ahụ ọ ihe nje aga mba ahụ fesi nwa ahụ nwa mgbara agbapụ ebe mara enweghị ihe mere ndị ụwa eji m oge n'ọfọ Apostle Orlando Njeno Orlando nwanne m ya mbọ jari ọhụ onye ọbụla jide nke ya ahụ ma njide nke m onye nakwara nke m managing director tita hotel kedi na ala Owere yao Orlando Nwosu managing director tita hotel eji ogo n'ọfọ ndị nwe so nnanọ mafia wichekwu baba abama onweghị ihe mere nwuo ama elumala ahụ amakwa elumala ahụ ahụ megide ha ogu ma ọfọ m ọfọ na ogu m amejaga mba Festus Nwaha alias Akadila akụ na-ekwu akụ na-asa oche onye nwere akụ na-ekwu onweghị ihe mere nwu onye nwere kwume
amone we daga masa huwe Wolo. Abraham bia o agba ka bu amone we daga masa huwe Tony bawa kwa Tony wa ko baba o merole na lo wa o merole ana de bu mi na pa o bo bro ta po bo ebu ko so je gule mu o ona bla mu o ona gbo lo tuma o onu mo gbo lo fo o enu pe lo bia lo wa merole Zuno cheshana ni awi hebu. Abi mo he age gu apa. Ababu wa je bemra ko wa o Ebe wo. Chinyoma me bubremo akanande meje meje sini nyoma di wemma. Weleke. Ma uchele ka bia manna o. Agama awaga na sumo. Ona uneleke awaga na sumo. Awaga na suneleke bunjo naga. Eleke bunjo naga. Eleke bunjo naga. Eleke bunjo naga. Awaga na sumo. Eleke bunjo naga. Nelo awaga na sumo. Eleke bunjo naga. Awaga na sumo. Eleke bunjo naga. Olando awaga na sumo. Eleke bunjo naga. Oscar awaga na sumo. Eleke bunjo naga. Manno bunjo naga. Eleke bunjo naga. Awaga na sumo. Eleke bunjo naga. Manno bunjo naga. Eleke bunjo naga. Wa weza nana. Eleke bunjo naga. Wọ́n máa bú bọ́ ọ̀hún ẹ̀kyẹ́ abábọ̀ àgbọ̀ náà mọ̀ bọ́ọ̀dù ẹ̀nà àdè máa tukú. Ọ̀wé yàn. Anchiko chokara no rara shikla e grebi pa fakas. Ya wuru ka wuri lulu. Olú ní àṣẹ gbanú ọ̀la alanga ọ̀nà ń wéwèé ó gà ní ṣe. Ebele aka olo akele wi o ebe o ebu yalo lasho ababa ihu ya lo mami stopu face to face. Ekweme. Ano ya. Ele ya na kweku. Ababu wa sanna. O se na gbara na bebe ha ore. Chale one. Owo na akie. Edu gbogun ofo. Ona bla dile ketin ya. Ola ndo kwele shi. Amelumala. Ebe ye ugrele, ona ni ye me ye no wa, e me guna fo. One way is nano. Roskata. Ye. Imo state amelumala. Ani wo igide wo. Eh. Ani wo igide. Omelu wa me kwelu mala. Ani wo igide wo. Eh. Ani wo igide. Inde mo me kwelu mala. Ani wo igide wo. Samuel, welcome.
Rivers na ehuru elos. Mali Igbo n'ụzọ iche. Ebeye. Onye mbọsị bịara enyi o, na-ekpe aka abụọ ma onye nwere daga masị ahụ eke. Abụ ha bịara enyi o, na-ekpe aka abụọ ma onye nwere daga masị ahụ na nri enyi m o. Ka nwa eze enweghị ya mere nwa ahụ, erigbo gwụrụ ọzọ. Weta ka erie. Weta ka erie, ka mma na-akpọ onye ọzọ. Nwa nwa eze nna nọ. Oh, Junior opinion. Bọ́ọ̀lù Dominic ọnwụ na-eme ụra kara mba ọ. Agbara bụ nna m. O nyere m ebuka ọha ọ, eji m egwuru ọfọ ọ. Kala m nke ahụ, ka agba nke ahụ, merụ ekwe emerụ ọ. Ọ bụ uche obi m o. Chi nwụrụ nri. Chi dume m o. Ya dume gị, dume ezinụlọ m. Onye ọbụla ma mee ihe dị ya mma ọ. Chigosi ya ahụ, demechi, man quality, na be ahụ, bịa abalị na agba ahụ. Quality. Brokata ahụ, ọ na mụ ama ngadara go brishi ya bịa. Nje. Anabechikwa ihe abụọ nabi ma ekwere ihe ropi ya wụ ka ulilulu Reverend Cheto, onye irete bịa ọbabụ ụwa ya na-agba ahụ. How many seconds? Yeah. I don't care. Ole! I don't care. Ole nye ọ dị mma ọnụ. Amelumala o, amelumala o, amelumala o. Amelumala o, amelumala o, amelumala o. Ụmụ nwa ha amelumala ewe. Obodo ha amelumala ọwụ o. Imo steeti mekwelumala o. Anyị wee yigide o. Ala werele. Nigeria amelumala ewe. Ụmụ ụwa amelumala ate. Ụmụ ụwa mekwelumala o. Anyị wee yigide o. Ala werele. Abasu na dara ụwa. Ala yigide o. Nderu gbelu e. Ndewu eze nna nọ. Ndewu weze na ọgba akọ. Ndewu weze na ọgba akọ. Ndewu weze na leje ekwuo. Prince Ayasa.